Ndewonu ụmụnne m, isiokwu anyị na-asị Igbo language for the beginners. Maka ibido, good morning. Good morning. Ihe a pụtara n'Igbo bụ ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ị bụrụ onye na-amụ Igbo, ị ga-ebido n'ekene. Ịma ka esi ekene ekene, ibido ya ị na-amụ ya obere obere. Ị ga na-eme ya ụbọchị ụbọchị, ọ bụghị ịmụ ọta echi ga-akwụsị. Isi good morning, ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Good afternoon, ehihie ọma. Ehihie ọma, ọ ya bụ good afternoon. Good evening, mgbede ọma. Mgbede ọma. Mgbede bụ evening. You call evening mgbede. Good night, ka chi fo. Ka chi fo. Good night, ka chi fo. Hello, maọbụ hi. In Igbo you say ndewo. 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 Ndewo means one person. Hello. Ndewonu. When they are many, you say ndewonu. Ha dị ọtụtụ, isi ndewonu. Ndewonu o. Ma ọ bụrụ na ha dị ọtụtụ, ndewonu o. That is hello guys. Or hello. In Igbo, when they are many, you say ndewonu o. Ọ bụrụ otu onye, si ndewo. When they are many, you say ndewonu o. Nuo mere ya bụrụ ịgosi na ha dị ọtụtụ. How are you? How are you? Kedu ka ị mere? Kedu ka ị mere? Then onye na-agwa ga-asị gị I am fine. I am fine. I am fine. Adị m mma. Adị m mma, maọbụ ọ dị mma. Isi ọ dị mma, ọ dịkwa mma. Ọkwa na isi adị m mma, still okay. How is your family? How is your family? Kedu ka ezinụlọ gị mere? Kedu ka ezinụlọ gị mere? Family means ezinụlọ. Your family means ezinụlọ gị. Ezinụlọ gị, your family, ezinụlọ gị. How is your family? Kedu ka ezinụlọ gị mere? Ịnụ ha na kedu, know that kedu is a question. Kedu is a question. Ịnụ ha na ya ga ama na ọ bụ ajụjụ. Kedu mara na ọ bụ ajụjụ.